Welcome to Issues on ABS 88.5 FM Heartbeat of the East. I am Eze Onwuchi. Today we shall look at the Igbo cultural heritage, our core values. Traditional Igbo culture emphasizes values such as respect for elders, life and hospitality, respect for family, costume, language, etc. Of course, the pronouns that we used to play. But these cultural values have come into strong confrontation with the Western influence through globalization. The young generation has despised our language, ignored our cultural heritage, and neglected our culture, which is our identity. However, thank God, Governor Soludo has resolved to revive and promote, and of course, even showcase the core Igbo values, which formed the 5 key pillars of his administration. So, what are these values, the core Igbo values? When did it decline? Who do we blame? And of course, how can we remedy the situation? Kainata Tata, I need a Kumaka Ejimarandi. Kedi Ejimarandi. I need to all of them to food and no when they are getting for. Yeah, I need to. If what I would leave, no way, man, as if I knew the delicacies, the foods, we and dining. Jimandi will be Nabata mad. In when so, yet a zero. More than our Kedu ka anyị ga-esi etufuo njirimara ndị tata anyị na-abịa ka anyị cheta oge ihe ndị a. Abụ m Eze Onwuchi, onye anyị na ya nọ. Ndị anyị na ha ga-anọ bụ Christopher, ọ bụ onye ọkaiwu legal practitioner, Bill Balogun, anyị na-asị gị nnọọ na ABS. Onye ọzọ anyị na-atụ anya ga-abịakwa High Chief Anara Amobianara of the Akajofo Amachana Nato Noka Community Leader. Kaina Gadu, what am I coming to? Email Balugo, Barrister Christopher. Kedu we in the Abolo Jimmy Marandi, Macamre, Diana. Igbo enemy. We follow the money we are going. We are for of Igbo. Nachikota. I don't need man. I will dinner. I will lose. I see a way. No, I will hear a console. Behind that paper, what I couldn't give you a book, can I prepare? One good Josie Daniel. Well, Hindu. One word Hindu is there's no label to go that. Okay, and where quiet, where joy, can you go through could you do that? Say, morning, Mamma, who's so glad? Yeah, it's a $20 if you like, we now we can wrong road. And I'm so like, wait, where for cheering, for to see you. Well, the lady, Mamma, Papa, where for the at your watcher? Where for the at your watcher? I want to go and see a mother, Papa, Nancy, that can do. I will go to no more than you know, Joe, but why I still get the woman, in any must be a good.
Igbo nwere nsọpụrụ onye ọ ga-abụ ime onwere ọkpụkọ ya si mba nke a na-emepe eme na ọbụrụ otu a ka esi eme ndị be ya o nwere nye gị nnukwu ihe dị n'iche iche ọ ga-aba na-ekwu anyị si ya na ka anyị na-echekwa ụmụ ihe ndị ahụ ndị Igbo nwere ndị Igbo ji biru ekwesịghị na-akọwatara maka respectful life ya ihe nsọpụrụ nye ndụ nye ezinụlọ nye ebe anyị na-ebi nye asụsụ anyị o nwere ndị dịrụ ụmụaka nwee ndị dịrụ okenye kedu ebe ndị okenye nọ wee daa ebe ndị okenye nọ wee daa maka na ha na-eme ihe ha kwesịrị ime asụsụ Igbo na asụsụ na omenala Igbo ji wee daa ya kedu onye anyị ga-atụ ụta ma ndị a ga-atụ ụta onye eze ụta dị ala wee rie nne banyere ọgwụ ndị okenye ha kwụsịkwa na ọtụtụ n'ime anyị ga-asị n'ọha anyị nwere ahụ mana Chukwu na-azụ ọrụdokwu na-asị mana nke ozokwu na-asị ụkpụrụ iji wee bido n'ebe ụmụaka ụlọ na mbido ga-ebi na onwe na-abịa maka na ihe eji wee na-ekwu ihe abụ a sịrị ịmụta nwe kụziere ụzọ ọ ga-esi wee gaa abịaba ọ bụrụ mgbe ị ga-echere nwa ya mụta echiche ọjọọ kụziere ihe nke ahụ bụ eziokwu kụziere ịkwanye ugwu ime ka ọ dị na o nwere ụdị akwa o nwere ụdị ejiji ọ gaghị eji o nwere ụdị anya ọ gaghị ele mmadụ ọ bụghị ihe niile ka ọ ga-ewere tinye n'ọnụ ya kpatara ọ ga-eji abụ ime nwa gị anya inwe ike ịnọ ọgwụgwọ niile o nwere ebe nwa nọ a na-asị na o nwere ihe dị ụta na ihe ụta nke eziokwu na o nwere mgbe nwatakịrị ịma n'ọnụ ọmụmụ ya n'ọdụ masịrị ya onwe mgbe ị ga-agọrọ ya ị ga-agọrọ ya si na ike chukwu ọma adịghị eme ihe dị ụta mgbe ọ bụ n'ezi nke iru nwa adịghị eme ihe dị ụta mgbe ọ bụ n'ezi maka na ị nwere ohere ọnwa ịmụta ị nwere ohere ịkụziri nke ahụ eziokwu ịtụziri aka ezi ụzọ ma ihe ọ ga-etinye n'ọnụ ma ejiji ọ ga-eji ma ihe ọ ga-ekwu ekwu nke oge ọ na-ekwu o nwere ka ọ ga-abịa elu na nwa oge ọ na-ekwu ihe dị otu ebe gasị mba n'ike chukwu nwere kedu mgbe steeti n'ọrụ oyibo ọ ga-eru nne maọbụ nna si na nwa ya karịkwa na ya ọgbalị ya aka na nwa ya karị kedu ihe na-akpata ya si na nne ma ọ gasị na nwa ya karị ndị nwere si na azụ kedu mgbe ọ ga-ebido ihe kpatara ya dịka okwu izizi si wee dị nwoke nne nna isi na nwa ọmụta akarịgo ya bụ ọnwụ na-ebido isi ihe na mbido wee kụziere nwa ahụ ezi ụzọ ezi o nwere ịkụziri nwatakịrị ezi ụzọ ga-esi nwa nwere ekwesịrị karị maka itinye ọnwụghị itinye ya ụjọ wetariku ezigbote mkpụrụ n'ime ya o were ewe na-eso wee na-aga o sokwere ya bụ ụlọ afọ iri na ebu ma afọ iri na eto ọ ga-enwe ịtụ egwu ahụ ọ ga-enwe ịkwanye ugwu ahụ maka na ọ mara bụrụ ọ kwanyesịara Chineke ugwu onye ọzọ ọ ga-akwanyere ugwu ndị ọzọ ga-akwanyere ugwu nne na nna ya mụrụ ya maka ọ ga-echeta na nne na nna ya mụrụ ya hapụsie ya n'ahụ na ebe ụbọchị tata o sikara ya ịnwa nwa ndị okenye n'aka o sikara ya anyị n'aka
maka onwe nwatakịrị ga-abụ afọ 5 ọkarịa afọ 10 ọkarịa afọ 15 ọkarịa ọ bụrụ na bidoro n'oge mee ihe anyị kwesịrị ime maka na ezinụlọ nke ọ gị na nwunye gị ka ọ dị ya gị na onye be gị ka ọ dị ya idozi ebe a isi na ọ ka na iwu ezigbo asị dị ọ bụrụ na inwere ohere emegidezi kawazie nka na-asịzi na nwa ọkara gị obodo Igbo eziokwu adịrị kwesịrị ABS Heartbeat of the East, yana ABS Television, kind of program issues, while na-enebe anya na ịkwalite omenala na njirimara ndị Igbo bụ nke na-ada. Anyị nabata High Chief Amobi Nara abụ aka ji ọfọ na-amachara na-atọ Adịzechukwu, thank you. No. No. Uche kwere niile. Ọ aka dị ọwa aja na ọmasị na atọ ka mụ. Ụwa na n'ibi ọkwa kwụsịrị mmadụ. Uwe ji wee mkpa bụ na ụwa si n'ọrụ ọkụ uwe ji iwe ọkụkụ si ọrụ ọkụ bọmbụ. Mmadụ ọrụ oji ya asụsụ mmiri. Maka na ọkụ ma bụ asụsụ ọkụkụ na-asụ. Wa na-anụ ya. Anyị bụ mmadụ ya na-arapụzi asụ ka anyị uwe ọhịa kwesịrị ka anyị bụ. Ana m ayọ biko na m abịara mgbe o kwesịrị ka m bịa na maka na asị na ọkọta karịa mbụ na ọdachi iwe ndị dị iche iche mebụ na mgbe o kwesịrị na agba alụ na ama ya yọ na o so na omenala be anyị wee mee mgbe o kwesịrị na ọya yọ o so na omume omenala tinyere nsogbu mba anyị ya ọsọ omenala anyị na onye yọrọ ayọ ka ndị ọbịwa akụkọ ego wọ na-azụ aka na egbu ya ma ara na kedu mgbe omenala anyị wee dara maka ndị oyibo dịka 10 years generation 30 years kedu mgbe ọ dị gị ka ebido na-akpụzi ndị ọcha na-adị oji omenala anyị dara ọkwado tufu anọwa agha mana ọ dabere ala ọnụ ka a na-arụchazila agha omenala anyị bidoro daba kpụwa abụọ n'ala ibe ndị ọzọ anyị arịa emegbu ịma bụ na mgbe izizi na anyị nwa bụ ndị Igbo arịa emegbu ya na-eku na onye ewe eze n'ọchukwu uwe eze anyị ọ bụrụ ka a nụchala ọgwụ ndị melile anyị n'agha bụ ndị amị wee si na iwu bụ na maka na ọchịchị Igbo bịakwa na ndị ọcha arụ maka na ọyiwe ele ndị Britain ji eme nkebe anyị nwere constitution na ọyiwe azatanis ka anyị ji emelu ibe melu okwu mana ka emechezili agha anụchazila agha ewe ọchịchị ịkpata Igbo ime na-abịaba arụ ewe si na iwu riri ebo na onye Igbo na Igbo ga-enweriri eze ebido nwebe eze anwa bidozi nwebe okwu na-adagharị ụfọdụ na Igbo a na-akwụghazila okenye na ndị ichie dawa ụkwụ ndị na-achụ ego bụziala ibe a na-asọfụlụ mgbe a bidoro chụwa ego onunwa ọnwụ ndị Igbo bidoro chụwa ego ọnwụ maka agụụ agha ka ya bụ omenala be anyị bido kpụwa n'ala awebu okenye a ga-akwụghaziri ugwu a na-azụ akwụghaziri okenye ugwu ọ bụziala ego ka a na-akwụghaziri ugwu ọgba nkwa omenala anyị bido kpụwa abụ na na-akpuchi omenala n'ike nsọfụrụ adịghịzi mgbe nsọfụrụ na ala Igbo ka omenala bido dara ịla nkwa oshido Arịnzechukwu m ga-anachite na nke gị ị ga-agwa anyị maka mkpa ọ dị uru ọ balụ ịga ọjị iji nzu na edo wee kpee ekpere ị ga-agwa anyị ka m bịa na nke gị barista mmiri mara ugo kedu ọ dị mkpa na anyị ga-eme asụsụ Igbo abụrụ
na ị ga-emerịrị ya na praịmarị na sekọndịrị tupu ịpụta ya na ị ga-emerịrị ya ndị oyibo na-akpọ ịdị kọmpọzụ. Dịka si wee kwuo n'oge izi ọ ga-aka wee baa uru ọnwụ na-emeela ahụ eme ya otu ahụ ọ ga-aka wee baa uru maka na ị na-anya na ihe na-eme ugbu a dịka nna ekwu anara si ukwu ọ na-adachighezi azụ maka na ọ na-adachighezi azụ ahụ anaghị eṅomi ya ọfụma anaghị asaghe ọnụ ekwu ya ọfụma ngwa na-efugo n'ihe anyị na-asụ ugbu a asụrụ Igbo asụrụ Igbo emewe otu ahụ ọ ga-aka wee baa uru si mebe ya otu ahụ ya onye ọbụla nọ na praịmarị na sekọndịrị ọ ga-emerịrị asụsụ Igbo ọ dị mkpa ka o wee ji ya na-akụzi anyị ebido n'ime onwe anyị na ezinụlọ anyị n'ime ụlọ anyị nwa agha na-asụ Igbo achọghị m ịgwa gị ebe dị iche iche n'ụwa niile gbara gburugburu njegwe o nwere obodo ọ ga-abụ ije anaghị asụ oyibo ma ndị dị mma nọ na ya ndị na-eriju afọ nọ na ya ndị gụrụ akwụkwọ nọ na ya ndị bụ mmadụ dị n'ime mmadụ nọ na ya ọkwa ifu gị ya onye jee China tupu mmadụ eje China okporo ụzọ mụọ asụsụ ha ebe a tupu mmadụ eje Germany achọghị m ịkpọwa afa mụọ asụsụ ha ebe a ịfụrụ ya Greece tupu ịbanye Greece ị ga-eme Greek language Brazil Argentina nwere abụ Portuguese basically ị ga-eme 6 months. I don't want to say France, Paris, China decomposing. Ọ dị mma rinne na anyị bido ya wụ ihe nke tata nke echi bidogoro n'ime ụlọ mụnwa ebido m ya na be m bido na ntụ na ana ụmụaka ebido m ya na be m ka anyị bịa Arinze Chukwu omenala dị iche arụsị ife arụsị dị iche mana ọtụtụ mmadụ wee chịkọọ ha na-abụ onye na-awazi ọjị ọ bụrụ na arụsị ka ọ na-efe iwere nzu na-eme ma edo maka ha mara ihe bụ nzu na edo na ọjị kọwara anyị ihe ọ bụ na mkpa ọ dị iji ya wee na-ekpe ekpere. Ịma na a na-ekwu maka omenala bụ ele ndị ochie ebu ndụ ha wee na-arazi ibebe dịka ịnụ nwaanyị na iseletibe mma na igwe ọkwụkwọ onye ụwa na ịkwa ozu na one ndị ọzọ ịgọ mmụọ siakwara ike na omenala maka na onye ọbụla anara agọ mmụọ na-eme omenala aka emechiere omenala ike maka na ịgọ mmụọ bụ ikwe na Chukwu na-enweghị maka mmadụ enweghị maka ebe Chukwu nọ ịma na o nwere iwe ọzọ tụkwasịrị obi na ọ bụchara sọ Chukwu maka o nwere ya anyị nwa na-agọ mmụọ na-eme omenala onye na-eme omenala ga-agọlele mmụọ dịka alụsị abụrụ ya dị njọ ezigbo ikulu alụsị n'isi bụ alụkwụsị maka na ọ bụrụ na e nwere alụsị ebu abịa aka mere ọ bụrụ Chukwu o nwere aba nke iche ndị na-agọ mmụọ ji alụsị wee na-achọpụta ibe ụfọdụ ha kwesịrị iji wee chọpụta n'ebe mmadụ nọ. Baịbụl anyị nọ nwaanyị na-eme omenala wukwu Baịbụl dịka alụsị maka na alụsị Baịbụl bụ ibe aka mere ndị ụka ji wee na-achọpụta ibe mmadụ pa n'obu ma ọ bụ obu mmadụ echicheghị ike n'ihe ọ na-eme ịdọbara ya Baịbụl si ya
ndị bi na-eme ọ bụkwala nne bụlaghachi bụ be aka na baịbụl ọ bụrụ onye arụ amachara iwe ọ na-eme ọchịwa ka o kwuzie eziokwu onye abụ alụkwụsị iwe abụ anwụchi ka o kwuzie eziokwu alụ ahụ ọ chọbụ ime ka ọ kwụsị ya ọyụ baịbụl na alụkwụsị okwu iwe ahụ ka alụsị na alụ ịpatara ọ bụrụ na mmadụ mee iwe ọjọọ onye na-eme omenala ma iwe ọjọọ apụtara ya alụkwụsị si na nna iwe nụnwa na ị ga-ebi aka na ya ṅụọ ya ma ọ agọọ na ya ọ bụ na ibe ime ọ bụrụ onye obi aka anwụchara mma maka na o nwego ndụ nọ n'ụwa obi nwụ pịị na o nwere ọsọkwa ya ị na-enye anya ka ọ na-eme ibe isi a na ibe nụnwa na ị na-emekwenye ya ma n'iru ọ na-achị na ọ bụrụ eziokwu ya esi na mmadụ enwere conscience ya n'ọnụ oyibo onye obi enwu bụ pịị ndị oyibo na-achị onye nwere conscience onye obi ya ga-aza atụghete mana ndị obi ka ga-atụghete aka ga-atụghete obube ka dụ ndụ chaa ịdọwara ibe dụ ka baịbụl ma ọ bụ alụkwụsị nụwa ọchị ụwa ịwụrụ na iwe nụnwe aka mere eji eme omenala eji eme alụsị eji agọ mmụọ ịwụrụ na ọtụghetago obi onye ahụ ịla nka baịbụl dị ibe ndị ahụ niile bara ulu mana ị gara ebi ebe mana ị ga na-asọfụrụ ya ka anyị jee n'ọjị na edo na nzu ọjị iwe Chukwu mere site n'okike nke ụwa Chukwu kele ọjị ndị Igbo wee were ya wee na-ayọ Chukwu iwe wee na-arazikwa iwe ụfọdụ niile anyị na-eme n'omenala ọjị na-eso na ya ị ga-anụ nwaanyị ọjị so na ya ọkọta iwe niile a na-eme n'omenala ọjị ga-adọrịrị ya mmadụ bịa beghị imechere iwe niile inye gị ọjị ọchị na ike echekwa ya ọjị o so n'omenala edowo ka edodo igodo ọgbagọcha wee were edo wee sị ka edodolu onye ahụ ọiwe edo na-atọchi izu bụ Chukwu mekwuru ya ihe ndị ahụ niile eji aga ọgbọ bụ Chukwu mere ya ọdụnọbụ nzu ihe eji ekpe ekpele a ga-achị ebe a dụka ọ bụrụ ndị ụka isi chapelet onye ụka weta chapelet ọ na-agụ ya one by one ogbu ọgụcha nke ọgọ nke ọgụcha nke ọgọ nke ọgụcha nke ijide nzu ahụ ị na-atụchara ya wee na-agụkwụnya ya iwe ị na-atụchara ya na-agụnya ya iwe ị na-atụchara ya na-agụnya ya iwe ọ bụla ele Chukwu si wee mee anyị ka anyị wee si wee na-ebi ya n'eziokwu na ndụ ọ ewe ndụ ahụ niile ihe dịka ose ọra bụ na ọ bụrụ na ijecha ebe ị ga-eje ịchọ obugo a na-agwa gị na ike ije na ịdụchakwa n'ọcha ịghọtago iwere ose ọra ọ dụgo n'ome bụ na iwere ose ọra wee mee iwe jụcha ọra na ihe Chukwu iwe na Chukwu ga-anabata gị iwe nke ahụ na-alụ ose ọra ịghọtago ose ọra bụ maka ịjụchafụ ọra akwụ iwe ruru inye do na-arụ ka i wee meka nwee ike ido izu oke wee kpeli Chukwu ma ọ wee jekwuru Chukwu ma ọ bụ na imerie na ọ bụ na o nwecha ike ịbachala ma ọ na-ishi ezibata ị chọọ ka ijee n'obu wee godo ị ga-eme maka ịmara ma onwe onye ighele ọnụ dị iche ma onwe onye lagha anya ma ọ bụ onwe ike ịzọkụ ya lụọkpa ma onwe onye kwu na ya kwe n'aka adụchara ọcha ma ịmago iwe ga-eme na ị ga-enwe that is na obu ga-ekwete na ijekwu ogo n'iru nke Chukwu iwere ose ọrụ ahụ wee jụchacha onwe gị obu ga-anabata n'idugo izugo oke ijekwu Chukwu wee yọọ onye ibe chọọ ihe oyiwe ose ọrụ na o nwere ihe ọzọ ọ na-arụ anyị nọ na ABS FM Heartbeat of the East ama na ọ na-adaba ebe ọ bụla ị nọ anyị na-akọwata maka omenala Igbo ụmụ ihe ndị Igbo ji biri eji agafe mba enwe ka o si wee dị ime omenala Igbo nke a bụrụ ife arụsị ma enwekwa ndị na-efe arụsị mana anyị asịrị ọnụ ịgwa ka esi wee kọwaa ya n'iji wee nye gị aka maka ibe alụsị elie nọba wee nwee onye na-achọ iwe n'aka gị ma onwe onye na-emeri iwe kama onye ahụ ga-enwezi echiche nwee nchekwube nwee okwukwe na ọkwanị Chukwu zitere ka imeri iwe ọ bịazịa mebe ibe dị aṅa wele onyinye nke Chukwu iwe o kwesịrị ịrafụrụ ime maka Chukwu iwe ugwu o kwesịrị ịkwụ ya Chukwu wee bịakwa ebala ugwu onye ahụ emegogo iwela alụsị n'ebe ọ nọ ma ọ bụ ibe
ibugola alụsị n'ebe onye anwụ nọ maka na ọ bịago ugwu anwụ ọ ga-akwụ ya Chukwu kwue na Chukwu bụ onye mee ka ime merie nya bụ ibe ọ rafụzi anya bụ ugwu ahụ ọ ga-akwụ ya Chukwu kwebala welu oke Chukwu nyezie n'ebe gị na onwe gị nọ onye ahụ ewegolu gị ma alụsị onye ahụ ebe ego alụsị ya bụ na anyị na-efe arụsị n'ụzọ dị iche iche mana anyị amarọ n'ụzọ dị iche iche ma na-egokwu ọ bụrụ na ba na o nwere nchọ ịnata gị ka ego ma ị na-enye m ego ma ị na-eme ibe ndị ọzọ ọ bụrụ na o nwere okenye zi ime ozi mmejegodulu reform bịala ma ọ bụ nke ogwugwa ochi na ogwukwe na okenye na be anyị zi ime ozi na mgbe m ji ga-abịa zaga oku na m agakwa na-abịa maka ozi okenye ahụ ya gwara ngụ na ọgwụ rafuzi okenye ahụ nkwetego na m ga-eji ozi ọ bụ na ọjọọ na iku m ka m bịagodo nke grafu okenye ahụ ewe ego ngụ dụka alụsị enwego m ma elu ga-asarị maka na mụ na onwe m kwesịgoro ijegodulu nke okenye ahụ bụ ụzọ ịghọta gị na-akọwa so na ndị mmadụ na-ebe alụsị n'ụzọ dị iche iche baba amara na-amaghị ama yes ọ dị mma ka anyị bịa anyị na-anazi ya na minimal ugo barrister Chris Obiora kedu ihe a ga-eme ka anyị wee nachite azụ na asụsụ na omenala Igbo ndị ọma na-ege ntị okwu m bụkwa na okwu izizi anyị bido tata ọ ka bụ na gboo anyị bido tata anyị ga-ebido anyị zọpụgodo ụkwụ anyị ga-azọpụgo n'ọ iwu ịhụrụ ọha ka Soludo zọpụ ụkwụ n'ọchịchị onye ukwu na onye nta relaxzie nọdịzie na-enwe aṅụrị ọkwa eziokwu wee na-eche ihe ndị ọzọ ọ ga-eme ọ bụrụ na ọ zọpụrụ ụkwụ ga-ama na gbọọ na mmanya nkwụ ka a ga na-aṅụzi yes so o wee bụrụ ya anyị ga-ebido na-eyi akwa ete na-aṅụ mmanya ngwọ na-agba ụgbọala emere ebe a ọkpụkpa na emere ebe a o so ya agba nke na emere ebe ni o wee bụrụ ya ọ zọpụgo ụkwụ anyị ga-azọpụ ụkwụ bidogodi na-enwe anyị godi tupu anyị achọba nke ahụ gọọmenti tupu anyị achọba nke ahụ ụlọ akwụkwọ ga-eme ma nke chọọchị ụlọ ụka ga-eme anyị ga-ebidogodi n'ezinụlọ anyị ọ bụrụ anyị ga-ebido n'ezinụlọ anyị nke kịta nke echi oge adịrọzi oge adịrọ Arize Chukwu kedu ọ bụ ndị oyibo sị na solution kedu ihe a ga-eme ka anyị wee nachite na tọghata ndị ntorobịa barista ekwuchekwukwe n'ihe niile achị ọgbara abụọ megune gbanagana ebido tamerie achị ebido taraba na a ga-eme gị na a ga-arafụ mana ọ bụ na ibidoro gboo wee gbaba ọrụ ya achị na olichiudo onye bidoro gboo ka na elichiudo onye bido gboo anaghị elichiudo ya so na anyị ga-ebido gboo na be anyị dị iche iche n'ime ụlọ dịka o si wee kọwachi na Soludo ebi azọfụga ọkpa ndị onye ọbụla na-esozi ya ka anyị na onwe anyị sokwu ori azọfụ ya bụ ọkpa ka ụmụazị anyị so okwu ya maka na anyị mụtala anyị ga-azụ achị wee mụta ya zụọ ka anyị mebe na omenala Igbo onye kpọọ ọba ya mkpọkọrọ agbata obi eji ya kpụọ afịfịa anyị na-ekele gị maka ịnọnyere anyị High Chief Amobi Anara ọ bụ aka ji ọfọ amachara aja na amachara na-atọ n'Ọka daalụ maka ebe ịnọnyere anyị nye anyị nkụzi ka anyị kelekwa gị Barrister Chris Obiora Minimal Ugo anyị na-asị gị daalụ maka ebe ịnọnyere anyị inye anyị nkụzi n'ihe gbasara asụsụ Igbo ebe ọ bụla anyị na-ekene gị ndị niile kpọọ na anyị na-ekene unu anyị na-ekene ndị kamera anyị ndị mere ka anyị pụta n'onyonyo Onyeka Chukwu na Alụka daalụnụ abụ m Eze Ọnwụji na afa Don Onyenji ka anyị n'izu na-abịa abịa daalụnụ